Hello and welcome back to my channel. My name is Igbo and I teach Igbo language. In today's video, I'll answer most frequently asked questions about Igbo. Ndewo ndị ọma njem ọnụ, aha m bụ Igbo, ana m akụzi asụsụ Igbo. N'onyonyo nke taa, m ga-aza ajụjụ ndị a na-ajụkarị gbasara Igbo. Ajụjụ ndị a na-ajụkarị gbasara Igbo. Ị dịkwa njikere? Edetu m ajụjụ ndị a n'akwụkwọ. Edetu m ajụjụ ndị a na mpempe akwụkwọ. I wrote down these questions on this sheet of paper. So I'll read out the question from the sheet of paper and I'll give my answer to the question. All right? Okay. Ajụjụ nke mbụ. The first question is, what language does the Igbo tribe speak? What language does the Igbo tribe speak? Kedu asụsụ ndị Igbo na-asụ? Kedu asụsụ ndị Igbo na-asụ? Kedu asụsụ anyị na-asụ? Ịma na ebu nwa afọ Igbo. Kedu asụsụ anyị na-asụ? Kedu asụsụ onye Igbo ọbụla na-asụ? Ịma azịza ya. Igbo. Onye Igbo ọbụla na-asụ Igbo. Asụsụ ndị Igbo ọbụla bụ gịnị? Igbo. Anyị bụ ndị Igbo na-asụ asụsụ Igbo. Asịkwa m Igbo, asị m Igbo. Asụsụ Igbo na-asụ bụ gịnị? Igbo. Asụsụ Igbo. Igbo tribe speak Igbo language. Moving on. Ajụjụ nke abụọ. Our second question is, does the Igbo tribe still exist? Does the Igbo tribe still exist? Bikono, onye a na-ajụ sị, bikono, ndị Igbo aka nọkwa ya e? Zanụ m ya o, anyị aka na ya. Ịma na anyị ka na ya, ekwelu m ya. Igbo kwelu! Ndị Igbo ka na ya. Anyị nọ kampe, onwere ebe anyị na-aga. Anyị nọ gbadosi ụkwụ anyị niile, ụkwụ anyị na-abụ naanị. Igbo tribe still exists, my dear. Igbo tribe still exists. We are not going anywhere. Moving on. Third question. What are the Igbos known for? What are the Igbos known for? Gịnị ka eji mara ndị Igbo? Gịnị ka eji mara ndị Igbo? Gịnị ka eji mara anyị? Nke kachasị mkpa, ama anyị maka otu anyị si agba mbọ n'ịkpata ihe bụ ego. Igbos are known for hustling. We are hustlers by nature. Nke abụọ, the second one, ama anyị bụ ndị Igbo maka ofe dị iche iche anyị nwegasịrị. We Igbos are also known for our varieties of soup. We have okazi soup, egusi soup, onugbu soup, utazi soup. Not utazi soup, okazi soup, oha soup, okra soup, and other soups. All right? Anyị nwere ofe egusi, ofe onugbu, ofe nsala, ofe nsala, ofe okazi, ofe ogbono, ofe okra, na ofe ndị ọzọ dịkwa iche iche, and ha ncha dịcha ụtọ. Moving on. What is the meaning of odi egwu? What is the meaning of odi egwu? Gịnị ka odi egwu pụtara? What is the meaning of odi egwu? Gịnị ka odi egwu pụtara? Hey, no. Odi egwu. Odi egwu. Odi egwu in English language means wonderful. Wonderful.
If you want to translate Odiegu to English, you use the word wonderful. Odiegu, wonderful. But Odiegu is sarcastically used by Igbos. All right, when you're telling an Igbo man or woman something, and he or she doesn't believe you, you will hear Odiegu. Odiegu. Akụkọ na-akọ. All right, moving on. N'ịga n'ihu, ajụjụ nke ọzọ, next question bụrụ, is Igbo a real language? Is Igbo a real language? Asụsụ Igbo ọ bụ asụsụ pụtara ihe? Ama m na onye ọbụla jụrụ ajụjụ a abụrụ onye Igbo, ma ọ bụkwanụ na onye jụrụ ajụjụ a amaghị ihe gbasara Igbo ma ncha. Mana m ga-aza ya. Abịa n'asụsụ, ndị na-asụ ya karịa ihe dịka nde 44, bikozie na ụmụnne m, o soro n'isi na asụsụ a bụ asụsụ pụtara ihe. When it comes to a language, if the people speaking a particular language is about 44 million, like you have about 44 million speakers of a particular language, is it not enough to say that that language is a real language? Yes, my sister, my brother, Igbo is a real language. Asụsụ Igbo bụ asụsụ pụtara ihe. Ka anyị na-agakwa n'ihu. What is I love you in Igbo language? Azago m ajụjụ a n'onyonyo gara aga. I've answered this question in my past video. What is I love you in Igbo language? I love you pụtara ahụrụ m gị n'anya. Ahụrụ m gị n'anya. I love you means ahụrụ m gị n'anya. Ahụrụ m gị n'anya. I love you. Ahụrụ m gị n'anya. Unu ncha ndị a na-apịnye aka n'ebe ahụ na-acha mmemme edere subscribe. Ugbo oyibo hụrụ unu ncha n'anya. Ka anyị na-agakwanụ. What is chi in Igbo? What is chi? C-H-I. Chi in Igbo. Direct meaning of chi in Igbo is spirit. Spirit. Mmụọ. Mmụọ. Chi. So when you hear my chi, you should know the person is referring to his or her spirit. My chi, spirit. Guardian, spiritual guardian. Should I say spiritual guardian? In fact, spirit. Mmụọ. What is the meaning of Biafra flag? What is the meaning of Biafra flag? Biafra flag meaning. All right. When you come to Biafra flag, we have 3 colors: red, black, and green. All right. The red stands for the blood that was shed during the Nigerian Biafra War, and also it stands for the blood of those massacred in the north then. Okay. Black stands for mourning the dead people, those massacred in the war and in the north. All right, that's what the black color in the flag stands for. Mourning of the dead, the heroes, our heroes that died in the north and in the Nigerian Biafra war. The dead, all those who died during the war and in the north. All right. Then the green stands for prosperity. We know that green is always for prosperity. Green stands for prosperity. All right. Then in the flag you will see
a half yellow golden sun. That stands for a glorious feature. All right, a glorious feature, and the sun has 11 rays. All right, count it, is up to 11. The rays of the sun is 11, and that 11 rays represent the 11 provinces of Biafra. All right. All right, next question. Igbo language has how many alphabets? Who can answer that? Because I've done alphabets in Igbo language alphabet. I've done that. Emego m onyonyo gbasara mkpụrụ abd Igbo. Ngwa ka bido n'isi. Na-agụ, na-ekwupụta, na-akpọpụta abd ndị e nwere n'Igbo. Ọlụ gị abụrụ ị na-agụ olu m one ha dị, ka o wee bụ mgbe m gụchara anyị marụzie one ha dị. Ị dị njikere? Ngwa. A, B, C, D, E, F, G, W, Y, Gwi, Hi, I, Je, Ke, Kpi, Kwe, Li, Mi, Ni, Ngi, Nwi, Nyi, O, Pi, Ri, Si, Shi, Ti, U, O, Vi, We, Ye, Ze. Kụọlụnụ m aka. Onye nkụzi kwesịkwa nke ụmụ akwụkwọ na-akụọlụ ya aka. Ọ dịrọ mfe ịbụ onye nkụzi. Kụọlụnụ m aka ọzọ. Pam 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 pam. Ọ bụrụkwa na mgbe m na-agụpụta abd Igbo ndị a na iso m agụpụta ya, ma bụrụkwa na ị nwetachara ha niile, kụkwala onwe gị aka. Mụnwa bụ onye nkụzi ga-akụkwalụ gị aka. Pa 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 pa. Ngwana, anyị abịago na njedebe ajụọ aza. Ka ọ dị oge ọzọ, m ga-ahụ gị n'onyonyo ọzọ. Ka chi dube unu, metekwa unu mma, nye unu ọganihu, nye unu ogologo ndụ na arụ isi ike. Ka ọ dị oge ọzọ.